Igbo anyị kwuru okwu si na onye njem ka onye isi agha akụkọ. N'ụbọchị tata ọ dị ihe anyị ga-egosi unu bụ nke mmara na ọtụtụ n'ime unu anụnụbeghị na ntị ma ya bụrụ ịhụ ya n'anya. Dịka anyị na-enene nkwụ a ugbu a ọ gbara ịtọ. Anụnụbeghị m ya na ntị rukwe mgbe anyị gara obodo Amaọka ma ịhụ ya n'anya. Ọ dị ọtụtụ akọrọ akọrọ anyị maka anya bụ nkwụ bụ nke anyị ga-eme ka unu mara. Nke izizi bụ na ọsụsụ nwoke a bụ onye dị ndụ n'ụwa na-arị nkwụ a. Ọ bụrụ na ide ntị na ị ga-anụ ụra danda ya mere nọnyere anyị n'oge Ugwumba nke tata ka anyị kirie. Mụnwa bụ Ọsọfịa nwa ezigbo Nwokori na-asị gị ife a bụ Ugwumba. Na ekwudalụ. Ọ dị mma biko gwana anyị aha gị na onye bụ. Amụ onye Igbo. And abịala Igbo ahụ amụ onye Anambra steeti. Abịala Anambra steeti amụ onye ihe ala local gọọmenti. Bịala ihe ala local gọọmenti amụ onye obodo a na-akpọ amụta aka. Ya nwere ebe anyị nọ kịta bụ amụta aka. Amụka. And aha m bụ obodo Kroọhịa Ọkawanna dị mma. Afọ eze mbụ agbakpo mbele. Agbakpo mbụ bụ Klabash. Gbakpuchi eziokwu ọ ga-ese. Aha oyibo mbụ call a spade a spade. Ọ dị mma. Daalụ nna m. Biko e nwere ihe anyị nụrụ na ntị asị ka anyị bịa nene ka ọ bụkwa eziokwu. Na nkwụ gbara ịtọ. Echebu m nọ Igbo ka ọ gbara. Onwezi biko kọtụrụ anyị obere akụkọ maka nkwụ a. N'agbanyeghị amụrụ m nwa 1950 and nkwụ ole may exist before nkwụ dị before ala amụ and nkwụ ihe njiji akọwa ihe a bụ ka ile anyị fọ afa nzasịrị ka eziokwu pụta ife onye ọbụla onye Igbo laa n'otu arịa onye uwe okpe o were onwe ihe mere nkwụ egbe ịtọ bụ mmadụ iji ibie iji erichalikwa ihe gị adị ihe ọma mmadụ mere n'ikpeazụ ọ bụrụzi ihe ọjọọ. 1950 onye nna aha bụ mkpọ ọnụ na dozie anọchiri ha bụ ndị bi ebe a nwa ebe a ana ịmara obodo ọbụla nwere ihe eji mara ha. Ile anya ohi nwere agbụrụla ezi ohi, enwere agbụrụ obi ọkụ, enwere agbụrụ anadị, nwa agbụrụ ọgwụ dibịa, nwa agbụrụla eghe nsi, nwezi agbụrụkwa dibịa nke la echekwa obodo. So laa mụ ka sị ho anọchiri na nna dozie ha mkpọ ọnụ abụ ihe eji ma ha bụ to safeguard people in problem mgbe dị anya. So oge ala alụ my mother o mee ka ihe si wee dị I did need of money and nkwụ ihe niile n'ebe a bụ nkwụla agba ezigbo mmanya ejuo ndị amụka na-ekuzi ogwe ha na mgbe oge mbụ echi ịlụ nwaanyị ole si m iji mmanya mkpọ ọnụ mmanya nkwụ ya wee jee nwaanyị wala atọzarị ma so mee ka ihe si dị oge ahụ enidizie ego ọkpọzie somebody again na-ete mmanya were egbu ibe kotago ka ya wee solve problem ka nwa ya nwee ike lụta nwanyị ọ na-alụ metụrụ ikpeazụ after many years mgbe ọ were ego ka onye chiga ya back onye na-ewere asị na ma hapụkwa ihe alụwa kotago nọkọtara etozie onwe ihe a na-akpọ gbuturu nke ahụ nke gbuturu n'ala ihe a akpọghị oro n'elu na-emezi na rat ọ na-enwezi ha ohiara ndị a ọ bụla ihe a na-azụ azụ ihe mgbagili ibe so ihe ahụ dịkwala ọbara anọchiri ha o were wee iwe bịa gaa nkwa ahụ ram wee si chukwu na dị ọkparị ọ bụla ka o si wee dị ihe dị mkpa ome ma ọ bụla atụ atụ ụga ihe dị mkpa eme ọ gazie ya ram adị mara ndị mgbe ochie onye adịkwa onye anya ha ndị ọbala emekwa ihe ahụ mụkwara ihe dị ya n'ahụ ka ọ bịaziri o metụ ya n'ahụ ọ laa azụ after some hours kwa eteghị ikele ahụ ude ha ọsọ eji eto nkwụ ahụ kotago anụ nkwụ ọbụ ogbe that time ọ dọsazie ya mkpụrụ ya agajisie na oro ihe ha mesịrị kotago ụgbọ aja kazi ọsọ ekwo nkwụ ndị nke ọzọ si lala hụrụ daa nwa final ka nkwụ were dụọ Igbo ọdụ wee dụọ
some people ma akọwachara ihe na o ji ihe nwata bulite aka ọtọ mgbe aka furu ya wetu aka wike do ndị mmadụ ọdụ ngwa biko ịma ana egosipụta agwụ n'ikpokwuta na-arụrụ ya aka ị na-ekwu na ya bụ na akwụ dị n'enu akwụ ogbe ọ chara akwụ ọ chara akwụ eletie nkwụ ọ na-etie nkwụ eletie nkwụ ogbe akwụ dịkwa na ya nke a bụkwa ọzọ m na-anụ maka na ama m na nkwụ eji eme ihe na na-adị nke la metụ things at a time dịka i kwuru ya bụ ihe wee mee ya bụ akwụ wee dapụ danye na n'ime uju obi ahụ ọ bọsara o ji mee ihe mmanya so obere gbaze ajaka so ọ dị nga before ọgụ kotago so ọ nọzi ebe a na-egbudi ya egbu na-emede everything ọsọ agbakele and ebe a bụ airport anyị birozi ebe a so oge alọkọtazikwa my father bụkwa onye jere ịlụ nwaanyị bụ my mother nne ya bidoro aka before arụmasị ya ndị nọ Ondo steeti Akure ya ndị dịkwasị ike mgbe ọ lọtaziri fuka o si wee dị ọ mụnwa bụ onye ya ndị bidoro aka si nrigoro so nrizie ya wee gbukwasịbazie ya because mgbe ahụ nwere shep gbukwasịzie ya ịtọ nwere ike stand onye ka ọ dị bụ oru 24 ogbe data otu aja ka ogbe akwụla dị ka ọ dị everywhere so ihe meziri ebe mmemme nke nwere ike kwụrụ ọta nwere ike iri ụlọ mana aka ha o metụrụ bụ inye gị ike ịdị na-arị yes and ịnọchikwa obi ebi na azụ ọsọ nke a okwu ndị okenye nke a okwu ndị okenye mana ka anyị tupu anyị hapụ ka emechara ya bụ ihe maka dịka ikwuru ihe emerụ n'iwe ka emechara ya bụ ihe ọgụ obi kwarụ ọsọ gbaka atụrụ ọhịa ọgbara nke mgba onye ahụ ọjụgazi again onye ahụ sị na ya adịkwe ekwe wee kweta n'okwute ekwe na onwe ọsọ dị mfe ka nwaanyị na-ejide ya n'aka ma ọ bụla ọsọ adịrọ mfe ọ ji aha anya ọ na-ada patapata ọ dị mma dịka i kwuru ọ dịkwa m ka akwụ ọchara n'elu ka ụbọchị ị ga-egbe ihe Chukwu adị akpara iji gosi nnụ na adị m atụ atụ ụgha I wouldn't mind remove my clothes and climb it right now so that people of the world will know the truth. Okay, laga m ike iji gosi n'elu m ekwu eziokwu na m ike jisikwa akwa m na rigburu ego ole odo na nla ọmụnwa anọdụ na nke dense nke a bụghị nke eji ete arị first ihe na-emezi n'ala na-eji lada wee lada tinye ebe a adala eji m apali abụọ m were apali abụọ nwụrụ nke arụ ebe a ewere m eriri kedo apali ahụ nkedo ya arịfezie n'ebe eni were dị ọra apali nrichazie nke ahụ rituo gbuo nke ahụ mbịakwa ebe a kepụta m apali tinyela nke go to this maka nsi egbucha ya but mgbe ọbụla ọ dị ka ọsọ na ihe ọzọ adị ha esi nwere ike imenwu nke iwe lada tinye ruzie ebe ahụ ruru ịtọ werezi apali ka onye wee rigoro ọ dị mma maazị anyị nwere ihe anyị nụtara n'ọnụ ndị mmadụ na etu ọ gbara ụzọ ịtọ na akwụọ na amị abụrụ ofu okporoko dị ya ofu akwụkwọ mana enwere ihe ọzọ kamgbe egboro ya bụ akwụ mụtawa ihe dị na nwere ụmụ ihe ndị ọzọ ị na-afụgasị bụ ihe dị agha gbagwujuru anya gosiri na ihe a bụ nkwụ maka amaghị m ebe ọzọ dị n'ala Igbo enwere ụmụ ihe ọzọ ị na-afụ adịrị ebe ọkpụrụ ego ọsọ ọgụlọgọ bụ onye ịtọ mbugharị ka eji ere mbekwu nke m fụrụ anya bụ eziokwu mgbe ile ha na manụ dense ma nke m fụrụ anya dị be m ka m nwere ike ikwu maka ya nwere adị ọzọ nwere eswe and ọzọ dị ka ibe ya ọ bụ ebe a ka a nọrọ wee chọpụta akwa mere o jiri wee dị n'ego eriburu mgbe mbụ ebe m na-agwa gị na ego eri na mgbe mbụ na-agha ihe a emego before agha then during that particular time ọ dịbeghị na this but onye mere ka obe ịtọ bụ mụnwa lọpụta ka agha bụ ihe ya and Biafra money akpara m ya n'ebe a ka Bonko Ojukwu dị ilekwa anya ebe elekwa Bonko Ojukwu ebe ni ọ lala ụmụnna dozie ụmụ Obilakụ ụmụ eze ụmụ ụba amụka ka ọ dị so ihe na-agwa anyị na-abụ na nkwụ aha efuru n'ego
Biafra defense no ya dị ya na Amoka. Yes, Amutaka. Ndewo sir. Kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. Ugwumba. Adịma anyị na ya nọrọ ya na ọ ga-arị ya bụ nkwa ugbu a mana ihe anyị jụrụ ọtụtụ ajụjụ anyị jụrụ ya dịka unu na ahụ ọ na-akọwa bụ na ọ dị akụkọ dị iche iche ndị mmadụ na-akọ ụfọdụ asị gị na ị ga-eri enu ya bụ nkwụ ọ bụrụ na ọ mịa akwụ na ofu ga-abụ ọkpụrụkpụ nke ọzọ abụrụ ọsọkwụ ụfọdụ asị gị na etete ya nkwụ na mmanya ọ na-agba na mmanya na-atọ iche iche na nke a na-atọ etu a na nke a na-atọ etu a mana unu ahụgo dịka anyị nọ n'ọnụ ya bụ nwa amadi ọ kọrọ na anyị etu o si mee ọ bụrụ na o ji ihe nwata nwere aka enu aka fụ ụfụ ọ ga-enwetu mana ụfọdụ ndị mmadụ adịghị ama na enwere ọtụtụ ndị nwere ọnatarachi n'ụdị na ime ihe na ịma nnafenwu ya bụ mkpokọta akụkọ a niile ọ kọrọ anyị n'ụbọchị tata mmadụ nyere gị ihe iji wee biri gị ego i wee fụzie na ya bụ ihe atọka sizie mba na ịma nyeghachi azụ wee kpọọ n'ihe na-emeri ya ihe ọ kakwara mma na ya bụ nwoke nwere ike ịzọta ya n'onwe mana biko ọ bụrụ na enwere nke mmadụ iji n'ụbọchị tata gbaa mbọ nyeghachi onye ahụ azụ maka na ọ bụrụ na Chineke bi n'eluigwe jiri aka ya n'agha ya ikekwe ọ ga-emetụta gị metụta ezinụlọ gị metụta ihe ọbụla iji bụrụ mmadụ biko anyị ga-apịachi ọnọdụ a ma ọ bụrụ na anyị hụchaa etu o si wee rie ya bụ enu mana ihe mmụta dị n'akụkọ anyị tata biko imegbu na mmadụ maka na ị karịrị ya iji na ohere ọbụla ị nwere wee megide mmadụ ibe gị ọkachasị onye Igbo ibe gị maka na anyị niile bụ ofu ọbara ndị enwunu maka ịnọnyere anyị n'ụbọchị tata ka emesịa